Ọra na eze na-ege m ntị, ekene m unu. Onye unu na-anụ ọnụ ya taa bụ eze nwaanyị mmiri. Taa na-ebu nkwọ, nkwọ na-eli akụ, nkwọ bụ ọdụ nwa. Ekwuru na unu bụ ndị na-ege anyị ntị taa bụ nkwọ, na ọ ya-adịrị unu na mma. Nwoke dị ya, nwaanyị dị ya, na ọ ya-adịrị unu na mma. Ezinụzọ unu ya eyele ife ọma ya elu unu. Ife abụ unu bụ ife unu na-achụ, ife bụ ife bụ mkpa unu, ọ ya-elute unu aka. O nwere ife anyị ji n'aka wee bịa taa bụ nkwọ, maka na o nwere onye ife ya ga ọ na-eme, ọ ya amala ife na-eme ya. Ọ bụla ife o kwetara onwe ya, o chee na mmadụ na-eme ya. Ife anyị ji bịa taa bụ nwoke ọbụla ya na nwaanyị na-ayị, nwaanyị ọbụla ya na nwoke na-ayị, o wee megide ife ya bụ nwaanyị wee dị ime, gị bụ nwata nwoke wee were ego wee ya bụ nwata nwaanyị ji eke ime, ọ na-ebute nsogbu. Ọ ya eme gị bụ nwoke business ya ya na-agara aga. Ọ ya eme gị bụ nwoke ọla mmadụ ebido kpọba gị asị, nke ndị oyibo na-akpọ hatred. Ọ ya eme gị ihe na-avụtala ive, ọ dịghị ka ọchịchị agwa n'ezinụzọ gị. Ọ ya eme gị ihe na-avụla ive. Ọ ya eme gị ị na-ala ajọ nrọ dị iche iche. Gị bụ nwata nwaanyị, ọ ya eme gị ezinụzọ gị amaghị ihe ọhịa, ezinụzọ gị ekpochisi ya. Ụdị mma sọrọ gị ma nwoke ahụ na-avụtala gị n'anya. O nwe onye gị na a na-adị mma, o bute esemokwu. O nwe onye kwu na ọ ya anụghị, onye avụ anaba azụ, onye avụ ya abịa ọzọ. Ife niile avụ nnụ bụ ife si n'avụ ime nwaanyị ike ma nwoke nye nwaanyị ego wee kee. Mana o nwee ife anyị aga eme o wee dolu n'udo obi. Ife bụ udo obi bụ ife ya aga ime o wee dịla ya na mma. Ọ nya bụ ife a na-akpọ udo obi.